Do you believe odinana should be formally taught in schools as part of cultural knowledge? And if so, how do you think it should be introduced? Yeah, thank you for that question. To the glory of God Almighty, I was opportune to travel to India 20 something years ago. I can tell you that one of the things that aluberi Igbo bụ iwepụ our cultural teachings in our school curriculum. Ije na other like Chinese, the Indians, the Japanese, they study Hinduism and Shintoism in their various schools so that ụmụaka ghọta ya. Mana ihe mere, do you know that do you know that in the north, when I was in the north, I study Islamic in their schools. You were guessing and I study Christianity. Christianity abụ ihe bịara abịa, and it is not rhyme with our culture. Mana nke ha rhyme with their culture. So ọ bụ na ndị Christianity bịara na 1885 n'ala Igbo. Ihe ndị Igbo kwesịrị ịda study bụ Igbo tradition in our school curriculum. Ume mmadụ amara ihe bụ nsọ, maka na itiche nwatakịrị n'ụzọ o kwesịrị iso o tonite ọma hapụ ya aka. So gịnị ka m na-ekwu, mana ọ maka na Christianity gbazi intervene our system wee bring a westernization into our school system instead of us nwere culture ịda akụzi our schools were na-akụzi Christianity. And Christianity enwere problem with nwaanyị na-edina nwoke na-edina nwaanyị ma all those things, because ime ya amanụ culture ha a na-eme approve homo and lesbianism, single mothers everywhere. Mana kịta ịrụta m oge anyị dị n'ụmụazị na 80s ife onye bụ single mother ihere ga na-eme, mana kịta mmadụ na-apụta na Facebook na-eti aka n'obi na ya bụ single mother of two nwee God yata na-ekwu na-ekwukwu ya. So and Chinefe ọ na-adịwanye mmụọ, Chinefe ọ na-adị, so ihe na-emerozi ndị na-etonite ọfụ di onye ekwenu di ebe ọ na-agba ahụ mana ọ chọrọ ịmụta nwa. Iju onye achọrọ ịmụta nwa o nwere ihe ị na-alụ? Onye achọrọ ịmụta nwa ị nwere ihe ị na-alụ, idependent na data na ndị oje ntuke, mana ị chọrọ ịmụta nwa. Isi na ha sịrị na onwe ya nwa na-akụziri gị na iruo 35 years ọ bụrụ na efere dị gị mụta nwa, mụta onye ka ị na-amụtalụ. Ụkpa na-amụta nwa ọtọ ọrụ ilulu, onye na-achị mụta ọrụ onye ori ka ị na-achị mụta nke n'ịmụta ebe o nwere ihe ị na-alụ. Ihe aya oje ntuke, ihe aya ego akamụ nwa, ihe aya ego ụgwọ akwụkwọ, ị na-ayọgharị ihe na soshal midia atụwakwa ga anọda ime ege. Ụmụazị ị mụtara azụrụ azụ adị nwere any program for ịzụ ha. Ime ọnụ anyị na ịmụta na ọ mụtakwara anọda achị ụmụ na ịmụtara onye ga-awa ekpere ma echi maka azụrụ azụ. Ọ bụrụ ịmụta nwa bụ isiokwu nọọ ka ị mụtara azụrụ ya azụ ka o wee nke bara uru. So my mindset, you have not on social media. If you are above 35, you don't see husband born. Born for onye nwere ihe ọ na-eme ka onye nwere ihe ọ na-eme. Ọ bụrụ na o nwere ihe ị na-eme na karịrị egwu na ọ bụrụ ịmụta, ị na-edistop your brother, na-edistop relative, na-edistop your friends na social media ka enyere gị aka as if na onwere onye sendịrị gị, onwe sendịrị gị, onwekwa onye mere ibie. Then ọ bụrụ na nwanne nwoke ji na ọ ya ewetazi ịkpọ ya ajọ mmadụ, egobari of ọjọọ. Mana ịmụ na he who does not plan is planning to fail. So before ị na-ege ndị a ndị feminism na-asị gị 35 ije mụọ nwa, while na onwe na-akpọ ka ịbụ second wife ma third wife ịjụ, mana ịchọ ka ịbụ je single lady. Single lady anyị ya abụkwa second wife anyị si ma second third wife si na ya abụ ọkwa ụdị mmadụ ya abụkwa na service na-amụtara nwa na-akwụrụ ụgwọ akwụkwọ ụmụaka. Who is deceiving who? Onye chizakpa ya zakpa, onye chizakoro onye zakoro. Ebu ụdị side chick ya na-amụta nwa, ị na-awa egwu ụgwọ akwụkwọ ụmụaka atụọkwa ọzọ. Emesi ya life up, is it the life ị chọrọ? Ụmụazị ịmụ na nwatakịrị nne na nna zụrụ ọdụrụ dị isi talkless of nke ofu onye na-azụ. Bịa bụrụkwa nke onye na-azụ ya nọ n'ihu na ihu ụmụazị na-afịaghị aka n'ahụ maka na ịchọta ego ya eji wee zụ ụmụaka. Kedu ụdị ụmụazị na-achọ ka ire eze na such environment? Another ashewa na another criminal. So ihe na-achị kụwara gị bụ ọ bụ chukwu adịghị ife ilu na ume uzie aka dị onye mma ya tinye isi, mana ọ bụrụ na ume ga-ezuru ya na ihe pụtara na-achọkwa ka idipendent ya ọnkụ gị ma ọ bụ n'ọnụ aka onye na aka onye ka ha nyere gị aka, onye nye ọzọ gị aka ọ bụrụ ajọ mmadụ, ọ dị adabara, ọ bụrụ ihe eji mara Igbo. Ụnụ kwụsị ịmụta ihe ụnụ na-amụta. Ị na-ekwu ka ịmụta ndọcha nwere single mothers, ị mara ọchị na ha nwere ekọnọmi na gọọmenti na-enyere ha aka na-azụ ụmụazị ndị a.
na ụmụaka nwụrụ n'ihi eme ime ya abuse, gọọmenti will take that child away from you and nyere gị aka zụọ that nwatakịrị. Ị na-amụta ya, ọ bụzie Naijiria ị mana na nwa onye na-atụpụrụ gị ọnụ, ị na-asị ka ime na ndị ọcha mere ihe igbutere n'ọja gị ya na-eme n'ọnụ gị. Thank you. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Ogbuefi Ezeana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, Alpha, you can as well DM him with that same number. Ogbuefi, it's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, as you're hearing our voice, keep sharing our message, keep inviting your friends to like our messages and share it. Thank you.